Awuchikwala m ọzọ n'ụbọchị taa n'isi mbido telivishọn ya wee ebe ihe niile na-eme ya wụ n'oge aṅụrị nke ụbọchị taa. Ụbọchị taa dịka m na-ekwu mgbe ọbụla na-awụkarị ọpụrụiche, ụbọchị ọbụla na-eji ọpụrụiche nke ya wee bịa. Gịnị ka o ji were ọpụrụiche? Ọ mba ahụ m ga-eji wetara gị ihe gbasara ejiji ndị ama ama. Ya bụ ka nke ọzọ na-akpọ throwback Thursday, ya ụfọdụ egwu ndị ahụ dịka gịnị unu echefuchala ya wụ egwu, mana m ga-agbalị ka m hapụ ịkpọ egwu ndị otego aka, egwu ndị nso nso ọ dịka ichefuwala gị sị ewe Jizọs o teekwala egwu a m nụrụ egwu a, mana ka ọ sị dị ndị Sibiro telivishọn agbalịala ekpo ihu na ha kpọpụtara m ya bụ egwu ya wuru ka o si dị. Nke mbụ gbasara ịma na a na-asị ọtụtụ ndị na-eme ihe ejije tụmadị ndị film directors na ha dị eji karịa mba ebe ha be yiri nke a na-akpọ nika ma ha yiri ya bụ obere polo. Ụfọdụ na-asị na maka ọrụ ha na-arụ mekwara mgbe ụfọdụ ịhụ ha n'ọrụ ha na-adị eyi ezigbo akwa. Ụfọdụ ajụọla ajụjụ gbasara nka, mana kama ọ maka ihe ọnyụ ha nyere onye mere na ha ji njike otu ahụ. Ihe ọzọ ụkwa mgbe ha na-apụ apụ, ya bụ ọtụtụ ndị na-eme ejije mgbe ha na-apụ apụ, gịnị ka ha na-eme? Ha na-adị ejike ọfụma. Agwara m n'ụbọchị taa ya wụ ọpụrụiche ya wụ gbasara Throwback Thursday, ya wụ egwu ndị ahụ nke eme echefuru echefu, ihe ọtụtụ ihe ndị ahụ nke anyị chefuru echefu ma kpachita gị n'ụbụrụ gị mee gị chetakwa ya sị ha o wee eziokwu o tekwala. Egwu nke nọpụrụ ugbu ahụ ke si na ka Runtown owo gịnị ọsịka Mad Over You. Mgbe egwu a pụtara, egwu ahụ ebe niile o nwekwa ụmụ nwaanyị ndị eji napụ o nwekwa ụmụ nwaanyị ndị eji ya napụ swag ha, o nwekwa ụmụ nwoke ji egwu a mee gịnị, o nwere tụmadị ndị na-akọpụta egwu ọhụrụ ewere ndị ji egwu a mee gịnị mụọkwa egwu na-akọpụtakwa egwu ha with ya bụ gịnị tempo, with ya bụ style. Egwu ọzọ m na-akpọpụtara gị ugbu a tupu m aga obere ezumike mpụtakwa m na unu ga na-akọrịkwa gbasara ejiji ndị ama ama makwa ụfọdụ ihe ndị ka anyị chefuru echefu ya wuru ka o si dị. Ejiji ọzọ m ji bịa n'ụbọchị taa, ichetara mgbe a na-akpọ ihe a na-akpọ afro, ya wụ isi ga-eju onye ọbụla. Nne nna nna anyị ha wụ ndị ga-amata ihe m na-ekwu maka ya. Mgbe anyị na-etolitekwa nwa okorobịa nwatakịrị, mgbe anyị na-etolite dịka nwatakịrị, a na-adị aga akwụkwọ ọta akara na sekọndịrị. Mgbe anyị na-aga sekọndịrị skuul, na-ahụta ọtụtụ n'ime anyị ebe ahụ na-adị eme gịnị eru isi, eme anyị were kombo mee na-akpa mpa m mgbe ahụ eruchi isi ya bịa sị ya etinye aka n'oge ya achịcha ọchị ya sị ihe ndị ahụ ihe anyị mecharala mgbe ochie. Ihe o ji adị mma ịgwa onye ọbụla na enweghị ihe nwe ihe ọhụrụ n'elu ụwa nke anyị nọ n'ime ya. Enweghị ihe ọhụrụ n'elu ụwa nke anyị nọ n'ime ya. Gịnị mere o ji ọwụ ihe ọhụrụ? Maka na isi ahụ ị na-eru, ihe ahụ ị na-eme ugbu a, nne gị ma nna gị gwa gị sị na ha meeli ya, ọ bụ eziokwu. Kedu ihe m ga-eji kọwapụtara gị nke a? Sị na ụwa anyị nọ n'ime ya na-agba gịnị gburugburu na gburugburu sekụl, ọwụ straight, ya ihe nọ ebe a emechakwa ọ ga-alaghachikwa ebe a. Ịghọtara ihe m kwuru? Ụwa anyị nọ n'ime ya asị na ọ dị spherical in shape, ya wụ A point A, ịgachakwa ị ga-abịachi na point A. Ya wụ na ụwa ahụ mgbe ahụ ha na-eru isi, o nwekwa mgbe ọ ga-eru gị hụkwa ndị ọzọ ụmụ anyị ha bidokwa ruokwa afro. Ihe ọzọ m ga-eji mara gị atụtụ wụ gịnị jumpilo, ya wụ trauza ndị a na-eme ya dịka ọ na-eru n'ikpere. Enwe mgbe ọ na-enwe jọmpa, ya na-akpọ ya jọmpa, nke ahụ naanị erucha n'ala, ọ naanị na nkwụsị ka ọ na-eru. Ọ mgbe nne nna nna anyị ha na-eri ha bịa yiri kpọmbido ya ushu ukwu ahụ be yiri ya bụ jọmpa, bịa stọk ya shet ha in starch ya ihe ekwechie. Ngwuru na n'isi Sibiro telivishọn wee ebe ihe niile na-eme a ga-ewetara ọtụtụ ihe ndị ahụ ga-eme gịnị ga-abara unu uru. Ihe ọzọ m na-akpọpụtara unu ugbu a wee ọtụtụ egwu ndị ọ dịka echefu unu chetara ya bụ egwu nke a na-akpọ gịnị akpọrọ ya azonto. Ya bụ egwu nke aha na-adị akụ ọkpọ onye ọbụla na ịhụ nwanne gị nwoke ga-edo ya ọkpọ n'ọnụ, ọ nke a na-akpọ azonto. Egwu ọzọ ọ dịka echefukwa egwu ọzọ nke a na-akpọ gịnị, nke a wụ egwu mgbe ọbụla m hụrụ ya bụ egwu ọ na-adị m ka kọwa egwu ndị ara, mana ya bụ egwu bakwara egwu ọgụ ka a na-akpọ gịnị galala. Ya wụ ọtụtụ egwu nke mere gịnị nke oge niile ya a na-asị na gịnị ihe ọhụrụ a na-adị ala ihe ọhụrụ na-apụta ugbu a. Ozi onye na-agba ya bụ azụnto, ozi onye na-agba ya bụ galala, ozi onye na-agba ya bụ sụọ, ihe onye ọbụla na-agbazi. Enwe mgbe anyị gbata anyị agbatọ shaku shaku emechazi ugbu a ozi onye hụrụ gị na-ebe ji
ma ndị bege ji ma ndị bege mma ya wuru ka ozi dị. Anyị abala anya na gịnị ofu egwu nke m ga-akpọpụta aha ya ugbu a. Nke a kesi n'aka Kesi Limpopo nke o tinyere Wizkid n'ime ya. Ị ma ihe akpọrọ nke a? Ọ kpọrọ nke a sị Park baby you pull over. Baby you pull over. Ya wee egwu eteela aka mgbe ịhụzie Kesi ugbu a, Kesi n'onwe ya achapụla. Kesi achapụla, elozozi chapụla, kpụcha isi akwụchasịa mụrụmụrụ ahụ na ya megịnị apụta ọfụma. Mana mgbe ahụ ọ na-eru isi ala kpụcha n'ime. Enwekwa Wizkid dịka obere nwa, mana ọwụ oke akụkọ ka m ga-akọ gbasara ya bụ music video. Ị ga-ahụta onye dịka Saka n'ime ya. Mba Saka na Dauda ewu ndị Kesi na onwe ya sokwa na ndị ewu ndị Police na ya bụ ihe ejije nke emere na mmepụta nke egwu onyonyo a. Ya bụ Saka na Dauda wudewo mepụrụ ndị mmadụ ihe ọchị na ihe ya bụ ihe onyonyo. Onye ọzọ wetakwa osita ihe mme na onye Chinedu Ikedieze ụgwa ndị ọzọ nọ na ya bụ ihe ejije. Ya nkọwapụta gbasara imepụta ihe ejije na obodo anyị bụ Nigeria iji akụkọ na-esonye ihe ọbụla. Mana ọtụtụ mgbe ewucha akụkọ a na-akọ na ihe music video a na-awụcha nke na-awụcha otu ọ na-esi adaba na ihe gbasara ya bụ egwuregwu, ihe gbasara ya bụ egwu maọbụ ihe onyonyo. Oge emerele na mgbagbo ebe aka ga-emechi ya n'ụbọchị taa n'isi Mbido Television ya ebe ihe niile na-eme n'oge aṅụrị. Echefukwala na m si n'oge aṅụrị mgbe a ga-ewetara gị ọtụtụ ihe ndị ahụ ga-akpago obi aṅụrị. Nke ahụ ga-eme gị ka ime gịnị ka obi gị na ọkụlee ka ị nọrọ na-eri shasha gị ma na-eripụta nri gị ya na-adaba na-akpọpụtara gị ọtụtụ egwu ndị ahụ ga-eme gịnị ga na-agbasa gị nakwa ọtụtụ ndị akụkọ ndị ahụ na-amasị gị. Echefula na m si na gịnị ọwụ na ewere ozi chọrọ izite anyị ma ọ ahịa chọrọ iri ị ga-aha kara ekwentị nke na-agafe n'ihe onyonyo gị. Gị soro na social media platforms na www.isimbido.tv ma gị weta na @isimbido TV na Facebook, Twitter nakwa Instagram. Ebe ahụ nke ọ na-eme gịnị ọ na-adaba anyị enwe ike mee gịnị nyere gị aka gbasara ụwa ozi ya wuru ka o si dị. Ịmana mgbe ọbụla m bere ebe m na-ewepụtara otu ajụjụ nke m na-asị onye ọbụla zite na ọha nta akụkọ anyị na Instagram. Kedu ajụjụ wụ nke a? Ajụjụ ahụ ajụjụ pụrụ iche. Ajụjụ ahụ ewuru nwoke nwaanyị maa gị ụra n'ihu enyi gị nwoke, kedu ihe ị ga-eme? Ya wụ nwaanyị ahụ mara gị ụra awụgwe nwunye gị ọwụghị enyi gị nwaanyị, mana gịnị ya ma ọfụma ya maa gị ụra. Ama m ga-asị kedu dịka ajụjụ dị ihe ya wụ iji ma akpọkpara agwa mmadụ nke ị ga-eji handle situations. Ya wee ga-asị maka na na-asị Bible si na ama gị ụra gị tụgharịa ka ọzọ ka amakwasị gị, ị ga-atụgharị ka ọzọ ka amakwasị gị. Ya wuru ajụjụ kembụ. Ajụjụ ka abụọ esi na ajụjụ kembụ wepụta ya. Ajụjụ ka awụrụ ama gị aka ntị dịka akwụkwọ nsọ si kwuo na gị tụgharịa ka onye ọzọ amakwasị gị, ị ga-enye onye ọzọ ntị gị ka ọ makwasị gị. Otu onye anyị na ya na-arụ ọrụ na studio si na gịnị na ọma gị ụra gị zipụta ya nke ọzọ na ọnwa ayọn ka ọ ga-eji dazie gị ebe ka maka ka iwe ike nụ ntị ya wuru kozi. Ebe a ka anyị ga-emechi ya n'ụbọchị taa. Dịka anyị na-emechi ya, a ga-eji etu egwu nke sikwa n'aka Fino Fino ọ kpọrọ ya The Bag were mechie nke a. Agbacha ya bụ The Bag ewere ya bụ egwu ọzọ nke bụ ọpụrụiche wee mechie. Echefukwana na aha m ka bụ Maazị Edomikechukwu Samuel ya wụ ka jide akpọfe Usain Bolt. Ka ọ dịkwa n'ụbọchị ọzọ mgbe mụ na unu ga-enweta n'oge aṅụrị ka emesịa.